Yene menta abune nwa mo Kpakpando kisi. Anje ba na kana no ni. A good woman no cometh from the Lord. They know they see her for market. A good woman is a blessing from above. Her type will not there for market. I show you more, Yaku. One you batra kolisa seva. Yanu more, those Yaku. One you batra kodos Yakumo. Always loving everybody, no discrimination. What a dimma, no competition. Is a blessing from above. Chotra no yoma. Akwanya chotra nesi wanye bianwe no go. You will find that the wife will find that a good thing and obtain a favor from the Lord. You must see that blessings of the Lord. A good woman who cometh from the Lord. If you have a good woman, treat them well, value them well. No go take a love for granted to avoid a dino. If you lose a good woman, everything goes scatter. Everything go nyama. Na so confusion. Wahala day. Honeymoon. She give her life, she give everything. She risks it all for her family. No retreating, no surrender. I know she put her trust in God. She is confident. She is more than a diva.
Fiono, Ielele, Fane Punu, Ielele, Obumuneme, Ielele, Okwachilunyelumo, Onyanyana Chiaso, Neluwe Boneje, Manibuluchi Uzono, Ibanari Mwenoso, Ugochukwu Meleze, Ifo Mukili, Emenumana, Ifechukwu Pulugeme. I don't know. Baby, you know, say you got love for me. I do. When I call your name, you got love for me. I don't know. No, mi shangi e to fi wesa. Nga hakutoni. If you want to say hello, just say hello. I think you look so pretty. You look like spaghetti. I can't believe something. I don't know what to say.
just say hello. I saw you looking at him, but you're the one I'm feeling. But looking at you 4 times in a row, I had to let you know. So I came to say hello. I know you need somebody, don't care about the money. You only need someone to hold you close. And if you tell me no, Regina, Mrs. Regina Omeje. Oh, you know, meant up in one more Kpakpando kisses. I just understand no name. My as brother, I'm a guy named Mumobo, York International. Oh, York International, I'm a Kpakpando kisses. I ain't a mobile and I name Mukoronji, and the Jabim Gigi. One walking not to all no facey. May I declare that I know Munumune and Dumuneke and then you couldn't be. Only the minimum Coronji, I go there, we've rooted Jade Mob and I talk I know my story. Vurujade have won the nation of Mush. Memoir Union, ever was a noble Madoha. Yabiana Zananoha. I cry over table, Anna Tabo, Chinenyenwa. Me guy named Major Yaman will miss a reg. Yabu number 1 and I guess a regni. Motion as of now. Eh, put a move on your cable. On your Kakamaraca or Brebo. I'm a tad on you. My back boy may bonadam happy. I'm Omeje, my tamote tonan me hit. Good morning, my name is Chinenyenwa Omeje. Today we are preparing for the traditional rites for my brother, first son, Emeka Omeje. We are going to marry his wife at Kpakpando. Her name is Chinenyenwa Ezema. As you can see, people are already preparing. We are getting set here. Briefly, Emeka, my brother, is a man of the people. And that is why it has been like a very huge thing is happening today. Everybody is aware of it. He's a man of the people. He likes carrying everybody along. And generally today, I want to ask God to bless him, bless this marriage, and above all, give them peace. May they not lack anything that will make their family go forward. I pray that God will continue to sustain the marriage, give them understanding, so that the wife will understand my brother and he will understand his wife, so that there will be peace in their family. These are the things I'm asking God to do for them. And generally for my family, I'm asking that God will do marvelously beyond what we think of in this family. Continue to bless us, continue to keep and protect our parents, give them good health of mind and body. These are what I ask God today, and I believe He will do it for us. Thank you. Agambo Osondu Jerome Ugu Abmonye Biami Mnyo Hogu na Rega Beze South government area. Abia meba na obi Jumangre Obako kai nwere bata. Anyị bịara ịnọnyere nwanne anyị nwanyị bụ Mama Emeka Omeje. Mụ na Mama Emeka Omeje bụ ofu na ofu na. Anyị bịara ịnọnyere nwanne Emeka nke a na-eje ije gba nkwụ nwanyị ya taa n'Kpakpando ege. So obi dị m pọrị na taa n'ihe a na-eme ebe a. Ụna na ndị na-eme ebe a na onye ọbụla dị happy. Anyị ka na-aṅụrị maka nke Emeka. We are trying to do chicken from all the way from Dubai. In fact, I'm not going to give video. I'm going to give the video. You're watching the Kenny man. When I was going to come nowhere, Emeka every problem. I will no. Mana I know. Nehe Emeka. I know why I don't tell Emeka why. I got no China. Make a way mad, make out somebody, and then we trust. Also, again, Noreba, and Castle Noreba, Eba, also again, Noro, Eba, then also any check somewhere. Eba on the check to begin with here. Make a when you Iraq and Azaka.
Emeka says something. Emeka, Emeka is a straightforward man and he's a hustler. Emeka is a hustler because maybe some problems so that some people with faith or survive here problem or encounter in life, but today I'm happy with him. I'm happy with him. He's a man and he's a man of his own. So I'm a equity and why in car energy no oga mi tanko na ezo no Emeka oga mi tanko roma ha ga muta nwoke ha muta nwanyị ya ga-eji wee zo nwa oga halak na family na ha Jesus Christ o ma dị nke gara aga nke ga me spy I know we are in New Testament, so that the man to be seen where nke shot from Dubai nata as ihoma na eche ya ihoma uza hemepego uza ebe cast onye adigo adama mneka ka beginning na ndị cause of afọ ụmụnwaanyị cause of afọ ụmụnwaanyị na abafọ afọ amamle ọgbaka ịgbakọrọ here obido omepego ọ ga na-aga n'iru na bike mụ na ekwe na from now before Christmas I give another and medina ezinụlọ aida na ana anụ ụra na nta ọ ga dọtọ na ha Jesus Christ amasị na ndị nne ga-abịa nọnyere anyị maka njem a okwu ha ji wee bịa ha ga-eji ya wee na ndị na-ebu ihe ọma wee bịa n'obi ihe ọma ga-eso wee na ma ndị buru ihe ọjọọ ga-eso wee na otu akọrọ na ha Jesus Christ. Yo, baby, I never tell him to come here. Yeah. How are you? Emeka ti ma ngori package for me. Usani ya ke ma zo some no.
Ka anyị bụrụ ndị gbakọtara n'ezinụlọ eze sito ka anyị na-asị gị ma ji onye kere n'igwe na onye ihe niile dị n'aka anyị na-ayọ ọnụ gị maka gị na n'imere idinete ụmụ na anyị n'udo anyị gara avọ nri eri aṅụ ma amata n'osu ụzọ ma bụbụ chukwu mvunete ha n'udo onye nwere nsogbu ọbụla papa anyị na-asị gị ma ji n'aha ji onye nwe anyị je na anyị jekọta papa bụ iji udo eze ebube onye kwesịrị ịtụkwasị obi isi na onye nwere gị nwere ihe niile ma onye tụkọrọ bụ n'ọdụkwu ugwu Zayọn nke na-adịghị ewezi ọnọdụ ya ma ọ dị papa iji eje anyị ije menụ ma anyị ji ejeru n'udo n'aka n'udo enweghị nsogbu ọbụla n'aha Jizọs ọbụna adịghị ụkwụ ọma anyị ji jekolu anyị anụkọgo ụyara na-adịkọnụ gị na ihe ọma anyị chọji ekota anyị aka n'aha Jizọs anyị na-ekpuchi ọbụna dịta ka wetere ọjị n'Nwachukwu ka anyị taa nakata ndụ na-arụsi ike n'ogologo ndụ n'ịhụkọrị nwanne na nwanne n'aha Jizọs ekpuchie ndụ anyị n'ọbara Jizọs ụkwụ anyị ji jekonu n'ihe ọma niile ka anyị chọjeko ha ncha bụ n'ime ọbara Jizọs Chukwu ọma ribe otuto n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Praise the Lord. Hallelujah. Yes, check out Queen Wave space for good. Okay, I'm a baby. Okay, can I have phone in and Kim? Please come on, sir. Okay, there. You should paper. The paper correct? Yes, very, very correct. All correct, sir. Okay. Oh, my fine, sir. Way manager. Way manager.
ọlọ́pàá náà mú ní èrò nọ́mbà 1 ní mọ́tò tó. Carry go. Okay. Ekpere. Onye naanị chọrọ onye ikole were ya ekule ya mkpekọ ebe na-eko ya ya eko oke mara mba ekiko ndị shie na adịghị esi tí o kẹ ìtukùrọ̀ oche rọ ìwà tukùrọ̀ ngwa let's go let's go ọlọ́pàá chief let's go tókè ìjọrí nọ ìfàsí ọ̀wà rẹ̀ àmà ayé chite àmà ọ̀gbọ́n náà mẹ́rin mọ́ Hello, Africa. Tell me how you doing. Break it down. Hello, Africa. Tell me how you doing. Hello, mother. Tell me how you doing. Hello, Africa. Tell me how you doing. Tell me how you doing. University is moving on and on. So now I think Biko, tata kwa ine ku makaya wo makamwanai. Awoni inora. Kpakpando kembo na lago. Nobody have answered the call. So funye na lago. In front of the parents and
Hey, Francis Omeje. I think you know. Like father, like son. Like father, like son. I congratulate you. Hey. Yeah, hold on, yeah. Mama Emeka Omeje, Papa Emeka Omeje. Parents of Kpakpando 2021 is arrived now. Mr. and Mrs. Francis Omeje from Omeje. God bless you. Yes. Saturday night. Saturday night. Honestly speaking, to God who made me, to say the truth, I found out special way. Don't worry, come again. Ekenego ndị obuko nna mụrụ nwa kenekwe ndị
I can even no more go again. Now, see no more go there. I can recommend the Student Union in the West of Nigeria and Soccer Department of How is something to do today for them, for us? We play hanging with them, we hang in like that. If you wish to have one day, one night. When you hear she, Kamara, you can come magical, but I am. Then I take it as some nose out again. And motor she better on our routine junction. Mamma and I be about my own weapons and I won't river. When I went up on my way back, Holy Ghost. So, near Manahan and I be about my me and a meta about 31st of July. Maka 19 Kpakpando Kembo, Alago. Because Anna Mayona, it would be Oji. Can you get him in the Chineke? But can I bring you a window? Stay there on one Garagaruta, no one can tap pro. No Maggie. What I go? I had on my match cook for Cargonia. Is the new coconuts and 1 night walking, no need to time, but pastor. Me pastor get when I query. Man, I ain't with a pastor now, our own family. Eh? So, Pastor Tochi, Ekene, Lokina Abiano, Man, 1 night walking, Gapota Kita, cooking a Mechuku, Neha Ogorma, Nanyuku, Haizet, Ezema, as Chinenyenwa, and I'm a polite, one name walkable, Ezema, James, Ezema, Kpakpando, is a pastor of Chinenyenwa Chineke. He name is no tata. Because James. Praise the Lord. In Jesus' name we pray. Amen. In the mighty name of Jesus. Father God, bless your name. We praise you for this very day. We worship you for all you did for us, because you are so good. We thank you in a special way for this very occasion, which you have in your own way made it possible. Father, we lift up your name. We thank you immensely for the marriage ceremony between Chinenyenwa and Emeka. Father, you are one who found them together. Father, everything that's going to be done today, we commit it into your able hands. We pray for those who came from far and near, that you, the mighty Father, will bless them as they came. And even when they are going, bless them going back in the name of Jesus. Father, we present all the things we are going to take in this place into your able hand. We pray that you bless them, that as we take, may it be nourishment into our able bodies in the name of Jesus. Father, everything that is going to be done here, Father, I say take control and make it possible that it's not going to have any problems in the end, in the name of Jesus. Father, we worship you and we praise you. May your mighty name be blessed. In Jesus' name we pray. In the name of the Father, and the Son, and the Holy Spirit. Can we give a round of applause to the pastor? Thank you very much, my brother, James Ezema. Now, pastor. December 19th. To God be the glory. Jesus. Hey, because I am a the program I no full of kita. Coach Wede.
biko provost ndị Oboko na ndị Owereze na ndị Umoroko onye ọbụla tinye aka ọka fọ biko butere pure water chinyere pure water please ka anyị wee kwasa aka kebe ọjị and then anyị ga-eche ọjị a kịta na ihe mgbe anyị ga-eme bụ na ndị Alaagụ Progressive Union Ejofọ Omeke anyị na-asị gị nọ ị na-anya kịta na nwanne anyị ọzọ Kpakpando anyị na-ekele yes Ugochukwu and Mr. and Mrs. Godwin Omeje one etinora ọnwa etinyegoro gị egwu a biko ama Emeka gị na mmadụ ịnọbịa ka ị na-ndị a ama m n'ọnwa azụ na ya nwa bụ ike isi na-enye tinyere egwu a ọnwa na nwa na-etinora ya ga anyị kele ndị obodo kele ndị obodo ndị Umoroko please. Thank you very much. Honorable Festus Omeje Honorable Oye Kebo Oye na-eme ka ekwesị akpọ ya anyị na-ekele ọgbọ na Omeje anyị na-asị gị nọ ọzọ gị so gị na Oriakụ so ma naanị gị so Ejofọ Ame anyị na-asị gị nọ the best man Kpakpando 2021 the best man I trust you God bless you. Ekele m gị abụ m nwanne Emeka nke anyị na ya nke nwe ihe ere gị ga-eri taa ihe na-eme ebe a adị m aṅarị na nwanne m nwoke Emeka na-anụta nwaanyị
Emeka matụrụ Emeka nwunye ya ovu nna kem na ya ọ bụ na atọ mụtọ na nwaanyị anyị gara nka n'obodo ebe atọ ọ maka na anyị na-anụ nwaanyị mgbe anyị ga-agbakọ n'ebe atọ nwanne m nwaanyị anyị gara nka taa nwaanyị bụ ezigbo mmadụ ọ bikosi ezigbo mmadụ ọ bụ ka anyị ji wee sị na anyị ga-anụ ya ekpere m na-ekpenu ụmụaka na-abụ taa ịha mbụ ụgbọ anyị Alice abụlelu ekpere m na-ekpenu ha taa bụ Emeka na nwunye ya ana ayọ Chineke ogologo ndụ na-adịsi ike n'ebe ha nọ nwa akụnụba ya ga-ejizu ụmụaka maka ha na-alụ di na nwunye Chineke onye ga-eweta ihe ga-etisa mmadụ abụọ Chineke asịmgbe onye che echiche ọjọọ ka ha tise husband and wife Chineke ga-ewe ọkụ na-ezute onye ahụ a na-akpọ Canada anyị bụ ndị ege ya gbakọtara ka anyị nye sọpọt ọ bụ ezigbo mmadụ onye ọ na-alekọma bụ ezigbo mmadụ so n'ihe niile anyị eme mekọ ya echi aga anyị aha anyị mana ka Chineke ma anyị eme ekpishọn ihe le gara ọfụma n'aha Jizọs so wee gụọ atụrụ unu na anyị abịama Jizọs name MC I'm loyal chairman Igbo Desert Division na Abakutete Ewureze anyị na-ekele ekpere Chineke eka ka Chineke emezi ihe o ji bụrụ Chukwu n'isi nwanne anyị nwoke na oge ji wee kwu na ọ bụ maka onye ofu onye nwatakịrị na-eme mmadụ niile ọ na-ekene mmadụ so agama na ọyụ ntakịrị ka ọ gbanye gụrụ ntakịrị nọ n'ọrụ na akwa egwa ụbọchị ojikọ ụbọchị ọ gbanye gọfụkọ mana eketa na Chineke emere enu si na ebe ọ nọ bụ na Canada so ọsọ onye na-abụ onye ere gị nọ na that side onye Nigeria nọ na that side so ndị ọzọ niile bụcha ndị Britain ndị Italy ndị ọzọ ndị Igbo so test and see that the Lord is good ma ogbene mmanya asụsụ na-eme ya n'ọnụ bịa hụ mgbe ekwu maka ya ogbene mmanya ọcha ọsụsụ tegoro ya n'ọnụ ka anyị kparịkọ ya ma na-ekwu maka ya bụ nwunye Kpakpando onye nọ n'ebe ya best music for Chinenyenwa ịma na ọ na-achị na-epụta wete ndị aifadini agbacha ya kere okere eche na egwu izu ọ ga-agba ebe a anyị achọrọ nwoke ọbụla to stay with her onwere nwoke ga-amanyere Chinenyenwa ga-agba egwu ebe a awa vidio anaghị ejikọta taa ego mkpali ibu n'ọnụ aha maka na o nwere ihe ji eme thank you nye anyị egwu ka Chinenyenwa kere eme God bless you.
Okay, thank you. Okay, just watch her. Okay, she how do you wear? You change your baby. I don't want to change that. Yes, sir. Thank you. Thank you very much. My brother, Mr. Wine, thank you very much. God bless you.
Yes. On to BC. Mike original. Mike merchandise. Mike merchandise. Onobaje boys ka mo ka fe no biko. Mike merchandise. Mike again. Mike well done. Mike well done. Mike well done you. I trust you. Yes. Hey. Mommy, well done. Thank you very much.
have the chairman. Chairman of Ghana United. Yes. Thank you very much.
Chinenyenwa, because somebody here for me apata utina shall be money to you know. Kaitiena mo pwede bukayi kenendi committee of friends in a special form because ha need it ya. Atago. Abona Omeje nka oba see photo. Biko kwesịrị because ndị ejima abịago. Ndị ejima were eze. Ha sokwa na committee. Abona ihu Kpakpando ebe ọ nọ na poster. Ị ga-ahụ na ndị nọkwa n'ụdị nke ya. Anya nwa gawa akpọtụ ike Omeke. And the secretary of the committee, the coordinator. Why man and with the chairman of the committee, the treasurer and the secretary is there, provost is there. So A to Z. One I need Nico, but then the Ewa along sorry. I told him we are severally. Yendi Ewa Kahadi. Forget about the MC, and I'm made. You can have no mind. I'm okay for today, and I'm made anything. Food. And I hear about the report. It's okay for me for the day. Don't make sense. Now, I'm trying any time. And the Rotakpando is a lot of table. I put the table there, then so can the next case students. Maybe well wishers and friends.
somebody paper. Maya security can check it out. As no more no more music here. You go get it. It's a neighbor is going because of one on the other. From million to million. But I tried. Beacon and reconcile. Can you buy a palo one after the other, please? Umoro.
All that me be on my house. Oh, my on window. It doesn't have you connect. Uno da ebu kolu ido tele. Oh ya da ko ma bazada Kpakpando. Oza na Kpakpando. Na Kpakpando onu anu guzeze. Ebure no go guzeze. Yes, na Kpakpando ama. Mo guzeze mi ya bo. Ose Kpakpando. So no go wrong.
You're the 30,000. Over time. Who will you? They don't any done. Who will you get in there? They don't any do. Oh, I never was a smooth. They were the way waiting to get your current. I know. Then I was there. Oh, yeah, I don't go to that. Imagine. Never Kpakpando. Mbonere. Kana kama funere. Ati zangu zuru goro ni gora zaka agafa. Agbanya zo obudonyi kaze Ezema ogo Kpakpando obo beri ajeno dikeo ajeno imanya My name is Ezema Chinenyenwa. I am the Miss Alago for now. And the event that took place today is a very introduction between I and my husband Basil Emeka. Kpakpando. Yes. I am so happy for today. I am so excited for the events that took
place in my father's compound. I don't think the thing like this has ever happened in this compound since my existence. And I'm really, really grateful to God who made it possible today. Honestly, it was a huge success. And I pray for my family and the family of Emeka, who accepted me with love. My prayer is that as I'm entering that family, that I will enter there with a star, which my husband bears. Not just a single star, we are going to multiply it into the galaxy of star. I pray that the love which existed in their family will continue. I pray I will continue to contribute to the love that exists and the bond that exists in them. The bond of love that exists among them shall continue. I pray to God to give me the zeal to hold the bond stronger rather than tearing it apart. That's my prayer to my new family. I am so happy to become part of that family. In fact, I can't just wait. I can't just wait to meet my loving mother-in-law. I can't wait. I am super excited. I'm so happy. And I pray for my husband, Emeka, Kpakpando. He's the only man that puts smile to my face. The thought of him gives me a smile, makes me feel happy, makes me forget every other painful part I had. His thoughts alone gladdens my heart, and I thank God for giving me a man like him who will forever remain loyal to me. He's not here, but I think he's present. I love him so much. I love my husband. I love Kpakpando, please. I love him so much. Thank you. My name is Omeje. What happened today is Kpakpando and Peki engagement ceremony. You understand? So I will thank God for how everything went. Actually, I'm the younger brother to Kpakpando. I thank God for how everything went, and we believe everything is okay right now. And I pray that the family, the new couple, they will live well and understand each other better. And I pray for all those that came from all far and near. God will grant them safe journey back to their different destinations in Jesus' name. Thank you. This is Omeje. Kpakpando I bari my introduction. Good evening, sir. Good evening, how are you? We are good. It will be our pleasure to meet you. Yeah? It will be our pleasure to meet you. Yes, okay. May you tell us your name? Today is a happy day. May you tell us your name? My name is Nazareth, retired staff of Central Bank of Nigeria. Wow, you are welcome, sir. Looking at the way you are participating in this great occasion, it seems like the occasion concerns you in a special way. Yeah, this occasion is a great occasion since I was born. Because Chinenyenwa is my daughter, because my junior sister, that I see not stepfather and mother, gotten her. Wow. And as happy as I am, that is my sister, my sister, that is Chinenyenwa's mother. Wow. So that's why we are here to celebrate the greatest celebration for Chinenyenwa and the mother of Chinenyenwa. And we are happy for my in-laws, Emeka, the husband of Chinenyenwa as well. And I wish them all the best of me and myself, my sister and all my family. Wish her and the husband all the best of their life. And I believe that God will make it so far, because I know the God that I trust my God. I'm watching it as well. Thank you very much.
How are you? How's it come? Masai, I'm at Tony Bofma. Yeah, I'm engineer Mike Chigozu. Engineer Mike Chigozu. Yes. I learned that I said Bambo and Nukum member starter. I think I think I'm a map in a house of preaching. Yes, so no, because Emeka, Kpakpando, Maria. Oh, one more can get walking here. I can add idea. Today is one of the greatest moments, my happiest moments. Ọbụna ọta, maka ụdị mmemme anyị mere, o gosiri na aka Chineke dị ya, and anyị mere ya ọ dịkwa ka that is imagine na Chineke emechara na ndị ihe niile n'eluigwe, wee gbatadazi n'ala ka emetọpịa. Ihe anyị mere taa bụ ihe ziri ezi. Alụmdi na nwunye, ọ dị na mgbe gboo, ọ dị na Baịbụl, ghọtago. So ebere anyị na-eme ụdatụ na alụmdi na nwunye ọ ga-amịta mkpụrụ, ọ ga-amịta ejima nwoke na nwaanyị and onye ọbụla ogologo ndụ ahụ isi ike ka anyị na-ekpere ha. Basil bụ nwa m ga-asị na ọnwa m ka ọnwụ na oge ọ dị na nwata ọ mụnwa na-enye ya tii oge ọ dị na